Hi, you're welcome. You're welcome to my wonderful makeup today. Dịka ndị bekee si eme nkwadobe ihe a na-etesi anyị nwa bụ ndị Igbo anyị na-etekwa ya. Nwesịrị some photos gosi ka m si wee mee ya, ka m si wee kaa ya. So ụbọchị taa ka anyị kaa ya, ka anyị mee ya. Okay, so maybe ụzọ wee ne nka mana ya. Eji onye Chioma wee mara anyị n'oge gboo. Ndị amụsọ na-eji Chioma wee mara anyị o. Ejiri Chioma wee mara anyị o. Eji irube isi wee mara anyị o. Ka ọ dịka ka na-eme nke a na-anyị eji nka mana anyị ga-eji nke dị ojii wee tee n'ibugboro ọnụ m. Mewere aka na ya mara ihe bụ ụmụ ihe ya ji emesi ụmụ ya gasị. Tee ya ọfụma. Nke a adịgonye. Nwere ike ijide osisi a nke ojii iwuru ọnụ gị na-ewuru ọnụ gị. Tee ya ọfụma wee bụ maka emego m nke ọnụ chaka nke ọnụ si adị. Nwa ya adịgo ka o si adị. Ka anyị kazie ụmụ ya agasa na akasị. Were pensụl gị n'etiti ihu gị tebe wee kaba. Not ya. O nwesi ndị chọrọ ime emume ndị Igbo ntu aka esi eme ya. Ịka ya katinat ya. Mara mma. Then nke obi tinye obi gị ebe a ka na-adị ka onye na-egosi ọkwa ike itinye ya na ntị gị. Nke tikwe na ntị gị. Ebe esi m n'ime wee karịa na-abịa. Ebe esi m n'etiti wee karịa wee bata n'ime. Ọgwụ amadị amụma ọgwụ nchọka esi wee karịa ụmụ gị ma ọ bụrụ na ị chọrọ ime ihe dị na Igbo. Onwero tụ a ka esi eme ọgwụ tụ ọ bụ na ikezi ekike Igbo gị ka wepụgodi ihe ndị bekee.
tisie achotadumia. You can just and the thing is here. Okay, this is cabo. See, I know. Okay. Kama kwa hiki ya jiwe support so kiti bombo tizi yele ọgwụ nwere ike iti ya ntụ a mama ebe nke ọ bụ eti ebe ka etikwa nke a n'isi gị ọgwụ o wee bụ ntụ a ka o si aka gbanụ ka ọ dị